Hey, ndị be anyị bịakwanụ ka unu nụrụ njinji na-eji ebe a na-akọwakwa na ife niile ịfụrụ ọkada na-ebute n'ụlọ ọgwụ n'ọkwanụ ndị jelu okeshọn ndị jelu mmemme na ama akwa na ife falile ebe a na-eme okeshọn nke bụzi na onye ọbụla na-anwụzikwa anwụ wee bukọlụfa wee na-abịa n'ụlọ ọgwụ odulokwa otu odulokwa ịbụọ mmadụ kakwa nkụ ntụ unu fụrụ ndị meshinasi wee burufa ka esi wee kpodo amakwanụ m mmadụ one dọkịta ya afụ wee ghara ibie wee na-akọwa nọ na mmemme ka ife anọ wee bido mana ya bụ mmemme ejelu akọwahụla ya ọfụma ka ama nọ tradishọnal maleji ka agbamakwụkwọ ka a na-agba ka ọ bụkwanụ n'ozu ka a na-akwa na ya amabekwe na ife a na-agwadebe anyị bụ n'ebe ejelu pati ka a nọ wee nyefa nsi na aja n'ebe a ka fanọzi wee na-ebe afọfo nke bụ na ụfọdụ na-agba agbọ na-anyụ anyụ nke bụ na ụfọdụ na-achọzikwa ikubi ekubi wee kpọọ ndị ọkada n'ọkwọ ntu a ka esi wee bukọrọ mmadụ niile unu na-afụ ebe a wee na-ebute n'ụlọ ọgwụ anụnwa nke bụ na amabekwa ebe nya bụ ife nọ wee mee maka na ndị sere ife onyonyo a tinye n'ihu akwụkwọ fee ekwughe ebe ife anụnwa mere na ife a na-eti ebe a bụ sọ mgbu ka a na-eti akwa ka a na-ebe nya ụdịka mgbe a na-eti ebe a bụrụkwa otu ọ bụghọkwa ịbụọ amahụ na onye nwe ife onyonyo a na ọ gbanyere ya na kọpịrait maka ọ bụrụ na ọ gbanyeghị ya ka masị ka m hapụrụ unu ka unu ka a na-eti mgbu na ife niile unu fụrụ ọkada niile a na-akwụsị kịta anụnwa bụ ndị riri nsi na aja n'ebe ejere okeshọn ụfọdụ nọ na kọmentị ebe ahụ wee na-asị ọ na-abụ agbamakwụkwọ ka a na-agba ọ na-abụ n'okeki agbamakwụkwọ ka fatalụ na si jụọ ọ bụrụ na agbamakwụkwọ ka ama nọ esi onye na-agba akwụkwọ meria keeki nke bụzi na onye ọbụla tachalụ wee na-anwụ anwụ ụfọdụ si na ọsọsọ ụmụ nwaanyị ka ife nwanụ mere na si kedu ebe ejere okeshọn anụnwa na ụmụ nwaanyị bụ ụzọ wee ri nri inekwa anya ebe a n'eziokwu ọ dịkwa ka ọsọ ụmụ nwaanyị ka a na-ebute unu ma na-ebute nri n'ọdụ ka ụmụ nwaanyị ka a na-ebu ụzọ ebi nke ahụ bụzikwa nke m anyị akọwanwụzikwana na amaghọ nka nya bụ ife ti wee mee na ọsọ ụmụ nwaanyị riri nya bụ ife n'eziokwu ka ọ bụkwanụ na ụmụ nwoke so wee ri nya bụ ife maka na ọ bụ na ọsọsọ ụmụ nwaanyị ịma na ebe ejere nzukọ ụmụ nwaanyị nọ ka ụdị ife anụ nwaanyị ya nọ wee mee maka na ọ bụ na ebe ejere pati ịma na ụmụ nwoke ya eso na fa mana akọdịnto ndị posturu nya bụ ife onyonyo fa na-akọwa na mmemme ka ejere mmemme alụmdi na nwunye n'ebe ahụ ka ife anụnwa na wee seti ya nke bụzi na unu fụzikwa ka ndị ebukwa wee bịa n'ụlọ ọgwụ ọdụ ka na bedi ụlọ ọgwụ ejugo dọkịta mmadụ one ka ọ ya afọ ghara ibie moto a unu fụrụ kịta anụnwa bụkwa ndị sikwa na ya bụ mmemme ndị sikwa na ya bụ pati ndị sikwa na okeshọn ahụ bụkwa ife nọ n'ime moto unu na-afụ a na-ebutekwa n'ụlọ ọgwụ onye ma na ebe ife nke a ma ebikonu ka ọ kọọla anyị maka na akụkọ edochakwa m anya ndị tinyere ife onyonyo a fekwuokwa ebe ife anụnwa na wee mee n'ọkwọ ntu agavasi wee buru eti n'ihu akwụkwọ na ife nwa bụ n'ebe ejere okeshọn ka a nọ wee ri nsi na aja nke bụ na ndị niile bịara okeshọn riri nri na onye ọbụla na-anwụzikwa anwụ wee bukọrọfa ncha wee na-abịazikwa n'ụlọ ọgwụ unu na-afụ ebe a kịta anụnwa ụlọ ọgwụ anụnwa ọ na-abụ nọọ private hospital ka ọ na-abụ nọọ gọọmenti hospital nke bụzi na-ebufa ncha niile wee na-abịa na disen hospital ka ọ na-enwezi ụlọ ọgwụ ọzọ dị nso enwere ike ibu ụfọdụ wee gbajebe ebe ahụ ka ọ na-abụ nọọ ụlọ ọgwụ a bụkwanụ nke dị nso ndị mmadụ ya agbalụbịa ozugbo ka ama na ya zọtafa ndụ unu nekwa n'anya na ya bụ ife onyonyo unu ya afụkwa na ụfọdụ bụkwa ndị nkefa na-apụ apụ ebe ụfọdụ bụkwanụ ndị nkefa ka na-abata abata ife adịkwanụ sirioso amakwakwanụ m ebe a sịrị ife anụnwa mere wezikwa ka m wetara unu n'ihu akwụkwọ ka unu sokwa wee fụ ọ bụkwana ime ebe ọ mere biko ka itire anyị na kọmentị ma kọkwanụla anyị ọfụma ife mere ebe nwanụ na ozu ka a na-akwa ka agbamakwụkwọ ka a na-agba ka ego nwaanyị ka eji eme ka tradishọnal mareji ka eji eme makwanụ m ife anyị akpọ nke o biko na unu ewekwa n'iwe na m kpuchinatara ụfọdụ maka ndị nwekwa n'ihu akwụkwọ anụnwa maka ka esi wee kupụta fa na meshin fa na-akọsịsị akọsị na-eme ka ife na-anwụ anwụ o nwere ike dị ndị akọ ndị a na-eti ife maọbụ ife ọzọ ya ka m ji wee kpuchinata ya maka ndị nwekwa n'ihu akwụkwọ mana ọ bụkwa na ife unu fụrụ ebe o mere eme ife abụlọkwa muvio ife a mere eme laịfụ nọ na ịmazi n'obodo nya bụ ife mere bụ ife anyị amadụbekwa na ebe ka anyị maa ka nya bụ ife si wee mee ọ bụzikwa na ime obodo o mere biko tinyere anyị na kọmentị ka ọla anyị ife mere ọfụma ka anyị ghọta ka o dokwa na anyị anya na nya bụ akụkọ aghọtasị ọkwọm ya ọfụma unu nekwa anya ndị ọkada ka na-ebutekwanụ ndị mmadụ Chineke ekwekwa n'ife ọjọọ unu asị na onye esiri nri ebe emere mmemme nke anụnwa bikonu ka ọ n'oke ekike atarụ kedu na ife mere ife nke a doonu hei bụrụ ọgwụ olekwa onye mere mmemme nke anụnwa bikonu o esi ya ka o nyere ego ka o sieri ya ife ka ọ na-abụ na onye siri nri onye ifelu ma ngị oke ka ọ na-abụ na onye siri nri o butere nri mebiri emebi ka o ji egote ife megolo spai wee sie nri
ka ọ gịnị ka anyị akpọ na ife na-eme ebe nke a bikonu nke bụ na ndị niile je lokeshọn nwa na-ebukwafe ebu wee na-ebute n'ụlọ ọgwụ ya bụ ife abụlọkwa na obere ife nke a karịkwuo na akarị nekwe ndị mmadụ na fa aka na-abịa ebe ife a ma egbukwa pareil, mon avis, puis après, on vous là.
cha Chaii.